na-abịa ka ha bịa nọnyere ndị echiri echichi onowu mkpọdo ha na ndị ọzọ na eze ihe agwa ahụrụ m ọnụ ọ na-abata ụnụ bịara ahụrụkwara m ya ahụrụ m eze ama nsọ na-ama ọbịa n'owu mkpọ nwebe agụ biko eze ama nsọ tinye ọchị n'iru gị tinye ọchị n'iru gị eze ama nsọ gị na afịa ọrụ achọ ụwa ka ahụrụ m ụnọ ndị eze na ọzọ ndị eze ndị echiri echichi ndị echichi akarịa enyi Nnewi ahụrụ m eletrik nwaanyị adapụzọta anyị amaghị ka anyị esi were nye aka ka epute onyonyo a maka na ndị echichi akarịa